From the day you took your first step, we were happy with that great achievement. From then on, we kept taking many greater steps together. From sunrise to sunset, we kept moving together. Because they say, if you want to go far, never walk alone. We never stopped believing in the big dreams we share. From one moment to the other, we remain faithful all the way, bringing all your favorite moments to you, thereby making you a better version of yourself. We announced you to the world, and we brought the world closer to you, making all your journey of life a very meaningful and well-fulfilled one. We are proud to call you our friend. We are TSTV. Akọnuche, Akọnuche, ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Akọnuche, Akọnuche, ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Akọnuche, Akọnuche, ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Mma ndị Igbo mụrụ nze m ọzọ akwụrụgo m anọrọgo m ma ịmakwa ndị mbụ ịmakwa onye mbụ ịmakwa onye mbụ ịmakwa ndị mbụ ọ bụ na ịmaha onye mbụ m ga-akọrọ gị n'oge na-adịghị anya maka na anyị juru eju bara bara ihe kwuru ihe akwụdebe ahụ dị mkpa ahụ ogologo imi ya. Ọ bụ takasa nabata na akọnuche zuru oke nke uhuruchi taa. Ọ bụ na ugbu a ka ị na-agbanye igwe onyonyo gị ma ọkwa na ị nọ ugbu a na-enyonye anya na di gị abatabeghị makwa na nwunye gị, nwa gị jiri oji ilekwa anya n'akụkụ gị mana ma ọ batago maka otu obodo nọ ugbu a. Onye ọbụla tochiri ike nkwụcha bụrụ onye nche nwanne ya, bụrụ onye nche di gị, bụrụ onye nche nwunye gị, mara ma ọ batago ma onye ọbụla nọkwa n'udo, bụrụkwa onye nche onye agbata obi gị maka na anya bewe ime soro ya bewe. Otu akata na akọnuche zuru oke nke uhuruchi taa, ama m na ụbọchị taa gara unu ọfụma. Tupu ma banye n'okwu anyị na-ekwu, anyị gwara unu na ụzụka ole ma ole gara aga sị unu bịa kwado mmemme a, unu ga-bịa kwado mmemme a maka na mmemme a bụ mmemme onye ọbụla na-asị na unu na-agba mbọ, na unu na-eme ọfụma, mana unu abịa chefuo sị na ọ bụkwa ego ihe mere ofe ji dị ụtọ. Beta nnama beta asụ ya ọkwa na ahụ nnama ka a na-eche ebete ya. Anyị na-ayị unu sị unu bịa tinye aka ka ha eme, na-agwa unu sị ịchọ igosi ụwa, ịchọ igosi ụmụnne anyị ihe ị na-eme, iweta ya, anyị ga-emere gị ya n'efu na mkpụrụ abalị ole ma ole. Anyị ga-emere gị ya n'efu, bịa ka ime gịnị ka igosi ụwa ihe ị na-eme,
gị chọrọ inweta anyị gị kpaa anyị n'akara ekwentị anyị na-ahụ ma ọ bụ na anyị tinye ihe onyonyo gị kpaa anyị na akara ekwentị ahụ ma ọ gị izitere anyị ozi nke ndị bekee na-akpọ text message gị sendara anyị n'akara ekwentị ahụ ka anyị mee gịnị ka anyị na gị wee kpaa. Aha m ka bụ aha m, agbanwebeghị m. Ị gaa na Google, ị gaa na TikTok, ị gaa na WhatsApp, ị gaa na Facebook, ị gaa na FaceDown, ị ga-ahụ aha m ebe ahụ. Aha m ka bụ Maazị ụmụaka na like ịkpa aha m ọfụma, Maazị Chukwunenye Ọbasi. Ọ mụ na nwanne m nwoke so ọhịa m na-aja agwa unu si kekwana onye ga-abụ ịnọtụ gị le anya ịhụhụ ya gasị na ọ dị ka nwere ihe merenụ ọhịa merenụ mụ na nwanne m nwoke nne ji mụ na ya mana nna anyị ka na-ajụ onye nna anyị bụ mana ha sọ ofu nne ihe mụrụ anyị anyị sịkwa ka anyị mee otu a na-eme ka obi na-adị ndị Igbo mma. Nwanne nna kelee ndị Igbo ka anyị gbapịa ọsọ. Otu ịjụ ajụjụ anya amara m otu onye si wee gaa eme na ọ dị ka mma anyị akọwa ihe gị ọfụma mana ọ kọwara m otu o si wee mee. Onye gwakwa na nwụsị nna ke gị dị iche ke mụ dị iche mana otu nne ji anyị ọ sị nna ke m makara nna ke gị onye mere o ji wee hụ nna ke m ya daa ọ bụ otu o si wee dịrị cha Igbo kelee cha Igbo kelee Igbo ọnụ Igbo zu ọnụ Igbo rie enu anyị abịala ọzọ n'ụbọchị nke taa iwetara na akọnuche nke zuru oke. Ọ gị na-ewu akọnuche nke zuru oke ọ bụ ọnọdụ anyị na-eji agbazi onwe anyị olu, ọnọdụ anyị na-eji ajụkwa onye ihu na onye azụ inwekwa akọnuche nke zuru oke n'ihi na ị nwere ike inwe akọnuche mana ọ gaghị ezu oke ya eme ya dị ka okomadụ mgbe ụfọdụ ọ ga-mere ka ụmụntakịrị mana inwe akọnuche nke zuru oke ị na-eme ihe ị ga na-eme ihe dị ka okomadụ nke ewo onye na-eme ihe ọjọọ anya si emekwala n'ihi na ejighị ime njọ mana ndị Igbo onye mekwa ka ọma anya si mere gawa anya akwado ebe ọlọ na-anọla ị nọ n'ama ị nọ n'ụlọ ị nọ n'olu anya sị gị mere gawa n'ihi na ihe ọma na-akpọta ihe ọzọ ọ na-akpọta ibe ya. Ụbọchị nke taa anyị nwere ọkpụkpọkwu nke dara ụda anyị gbachaa egwu kwacha abịrị laghachita anyị ga-eme ka unu mara isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa. Ị ga-etinye ọnụ anyị nwa ga-etinye ọnụ isiokwu nke taa ọ dara ụda ga-ekwu ebe ọ na-emekụta gị anyị nwekwu ebe ọ na-emekụta anyị anyị ekwukwa dịka ihe anyị na-ahụ n'obodo nke anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa. Aha m agbanwebekwa aha nka wụ Maazị Vitalis Anọkwuru nke eji wee mara m Viano. Ọ dị mma Viano nnọọ rinne ịma na ugbu a na kalenda ndị Katọlik ndị na-ekpere okpukpe fada abanyego ihe a na-akpọ Holy Week. Ọ bụrụ naanị kedu Katọlik ya ewe Katọlik onye ikpekwu esi Katọlik maka anyị nwe mụchikpe Baptist ndị okpukpechi niile ndị na-ekpe okpukperechi fada nke ndị ụkọchukwu na ha anyị nọ ekpere ugbu a anọghị a na-akpọ Holy Week ya week dị nsọ izu dị nsọ ọbanyego izu dị nsọ. isiokwu ga-abụrụ gịnị? Isiokwu m abịa bụrụ na amaghị m ma ị nụrụ gbasara otu nwanne anyị nwaanyị ọwụ asụ okikiri bọket nke hapụrụ ahapụ nke na-eji olu ya na-eto Chineke na-agọzi ndụ anyị na anyị nụrụ kepụkepụ na o mere gịnị ọ hapụgo ụwa ọkwa onye ama ama dịka otu anyị si mara anyị nwere ike sị ọkwa onye otu anyị ọ onye otu anyị n'ihi na onye ọbụla na-eme ihe nlile ihe ụwa niile ji wee mara gị ọ onye otu anyị ọ gụsị ọkwa onye otu anyị onye otu anyị. Ihe mere n'ụbụ ndị Igbo ndị ezinụlọ Akọnuche na anyị kwekọrịtara sị nwanne anyị nwaanyị ahụ na anyị ga-anọrọ ya otu nkeji ịgba nkịtị otu nkeji ịgba nkịtị ka anyị were kwanyere ya Osinachi Nwachukwu Osinachi nke onye nwaanyị kpọrọ n'ụbọchị abụọ ole gara aga Osinachi Nwachukwu ọ ya maka anyị nọrọ ya nwa obere ịgba nkịtị ka
ọ dị mma ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa amen ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa amen ọ dị mma anyị ga-agbapụzi ọsọ nụ maka na anyị emene omenala ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche mama papa unu nwekwa akọ na uche ụmụ okorobịa unu nwekwa akọ na uche ụmụ agbọghọbịa unu nwekwa akọ na uche ndị mama unu nwekwa akọ na uche ndị papa unu nwekwa akọ na uche ndị na-alụ di unu nwekwa akọ na uche ndị na-alụ alụ unu nwekwa akọ na uche ndị ọgọ unu nwekwa akọ na uche ndị fada unu nwekwa akọ na uche ndị bishọp unu nwekwa akọ na uche ndị ndụmọdụ unu nwekwa akọ na uche ndị na-agba egbe unu nwekwa akọ na uche gbim unu nwekwa akọ na uche advance yo unu nwekwa akọ na uche advance yo unu nwekwa akọ na uche advance yo unu nwekwa akọ na uche onwe akọ na uche iyomi unu nwekwa akọ na uche iyomi unu nwekwa akọ na uche iyomi unu nwekwa akọ na uche ndị studio unu nwekwa akọ na uche ọga vitalis enwere m akọ na uche ebu ọgwa vitalis enwere akọ na uche ebu maka ya bụ na-enye m biyano enwere m akọ na uche nwa bụ chukwu na-enye enwere akọ na uche lekwe n'iya apa m ya apa lekwe n'iya ebufe m ya ebu lekwe n'iya apa m ya apa unu kọtọkwara ya aka nọ ejikwa aka n'ebe a a na-akọrọ ya aka ị na-ahụ ha nwanne yipụga ihe onyonyo ahụ ọhịa iyi mụnwa na-ahụ ha gị na-ahụ ọ dị mma o doro anya na unu yọrọ ya bụ nkwa ọfụma nke unu efule nke anyị efule otu a ka ọ dị nwanne nna anyị ga-aga kwacha nwa akpịrị ịma ha na-anụ olu gị agbakwala ha mba olu m ji atọ ha ụtọ na Igbo Igbo ndị ọma Igbo ndị anyị ji eme ọnụ Igbo ndị anyị ji aba mba Igbo ndị anyị ji agbasi egwu ike Igbo ndị anyị ji eme nganga anyị je kwacha akpịrị anyị na-echiata agbanyeghị na ha onyonyo gị kama gbalie elu kwa ndị agbata obi gwa anyị soro n'omume mgbe anyị na-echiata anyị atọpere na ihe niile aha ji anyị bụ ihe niile n'ụkpa ọtụtụ ihe dị a ga na-ewepụta ya ofu maazị ugbu a ị ga-achọ ịga kwasị akpịrị nkịta biko nọsi ike ka ige ma ghọta ma mụtakwa ihe anyị ji Mama Africa Igbo anyị zuru ka emee akọ na uche ị nwere akọ na uche zuru oke ọ bụrụ na ị nwere akọ na uche ma ọ bụrụ ime ka akọ na uche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Igbo ndị ọma Igbo ndị anyị ji aba mba Igbo ndị anyị ji eme ọnụ Igbo mara mma ma na mba ma n'ụlọ anyị si nke onye na-eme ya gazieri ya tupu anyị aga ịkwacha akpịrị anyị mere ka unu masị ụbọchị nke taa anyị ji ọkpụrụkpụ okwu nke dara ụda ọkpụrụkpụ okwu ka anyị ji bịa n'ụbọchị nke taa o siri ike o ị ga-etinye ọnụ anyị ma ga-etinye ọnụ anyị atapịa ya ma ebe o chafụwa anyị egbo ya ma mkpa ka ọzọ hapụ ịnọkwa na-eme ọ gịnị bụ isiokwu nke anyị ji bịa n'ụbọchị nke taa ọ sị alụmdi na nwaanyị ọ bụ ọnwụ na ndụ alụmdi na nwaanyị ọ bụ ọnwụ na ndụ otu isi jụọ ajụjụ isiokwu ya mgbe njụ ọkwa ọ bara m ahụ ọnwụ na ndụ
alụmdi na nwanyị ọnwụ na ndụ ya bụ ọ bụ na ịkọwa ya na olu bekee maka ndị kọwara sleti na ndị gara ahịa ndị pidgin English na-akpọ bukuru ihe ọ na-akọwa bụ is marriage a do or die affair? Is marriage a do or die affair? Ma ọ bụrụ o nwere nwanne m nwoke ezigbote enyi m ọ ga-asị gị is marriage a do or die affair? Okay. Affair? Are you sure? Are we sure? Is marriage a do or die affair? Ọ dị mma ihe mere na enwe ihe na-eme ede ya eme gịnị ịma ihe na-atọ m ụtọ na ihe oge mmemme anya ọ na-abụ ndị Igbo na-asụ ịtụpụrụ ndị mmụọ ọgbụgbụ hapụ ihe ga tụpụrụ nkịta ahụ kpọ ọgbụgbụ hapụzie ọgụ ya na ndị mmụọ ha lụwa maka na okwu onwe ihe na-ebute okwu ọ bụrụ na ị nọ n'ụlọ mgbe a na-akọ ede ime iwu ndị onye na-aga ọnọdụ ije ịnọcha n'ụlọ too mgbe a na-akọ ede enwere ede a na-akpọ ede eko ede eko o nwere ike ịgụtara ya n'akwụkwọ apụga m matụrụ n'ụlọ mana ka na-akpọ koko ndị a maka na-akpọ ụkpọngụ ugwu ahụ ọ na-abụ ịbanye na ukwu ede ma mmadụ abaghị ebe ahụ maọbụ egwu ọ ga-eme mkpọtụ ọ ga-eme ya na-eme akwụkwọ ya ebe emegharịa ya mee mkpọtụ mmadụ ọgbọ ede asị ụmụ ihe mere ede o ji mee gịnị keme ịgwada ya mee ihe ahụ ihe na-ebute ihe ịma ihe ajụjụ anyị jụrụ ugbu a ọ ndị mmadụ ụbọchị gara aga ịma mana gị pụrụ ka anyị gaga jụtatụ olu ndị mmadụ si kedu maka ihe na-enyekwara anyị aka na oge mmemme a bụ ụfọdụ ihe anyị pụọ ndị mmadụ ekwu obi ha sị lele anyị ewerezi ya pụta ebe a wee tụpụrụ ụmụnne anyị ka ha tinye ọnụ n'okwu maka na mụnwa na onwe m elewego m ya anya otu ihe si aga n'obodo anyị ọ kachasị karịa ndị isi ojii maka ịkpọwa Afrịka a ga-asọ ndị isi ojii nwekwe ndị Afrịka na-acha ụcha mana ikwuo Afrịka a na-asọ ihe ga-agba gị n'uche ndị isi ojii ọ dị mma nwanne anyị nwoke chọkwara ịza ugbu a mana ịma anyị atụpụgo ọkpụ ka anyị mara ihe o bu n'obi onye nọ n'ekwentị hello nwanne anyị nwoke Chinedu Ogun steeti anyị dị mma nwoke ọma ọ gụwawa onye izizi na-akpọ ugbu a ịma ihe ị ga-eme ọ gụwawa onye izizi na-akpọ anyị ugbu a ọ bụrụ na ịkpọcha ugbu a ị ga-aga ebe a na-ere isi ewu ị ga-anara ha otu efere isi ewu n'aha m ga-ama ihe mere maka ya Chinedu Enugu isiokwu ka anyị ji wee bịa n'ụbọchị nke taa isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taa wụ n'olu ka anyị olu Igbo anyị ọ na-ajụ sị alụmdi na nwanyị ọnwụ na ndụ ọ gịnị kpatara ya m isiokwu ile anya n'obodo taa anyị na-anụzi sị di na nwaanyị ebiwele n'ụlọ ma nwoke ga-megide ke nwaanyị ke nwoke a na-akụ ke nwaanyị ihe na-akpagbu ya na-emegbu ya na-akpagbu ya na-akụ ya ihe nwaanyị a na-edi ọ ga-nwere ike dịka ebe ọ kụwa ihe asị na nwaanyị anwụọla anyị anụkwala ebe nwaanyị ji mma ma gbuo di ya and ibe lecha ya m ihe anya ihe mee nwaanyị ji wee gbe mma ma gbuo di ya ya mokwu ọwụwa otu abalị ka o bidoro ihe mee nwoke ji wee kwugide nwe ihe kugbuo ya ya mokwu ọwụwa otu ụbọchị ka o bidoro anyị na-ajụ sị alụmdi na nwaanyị ọnwụ na ndụ ọnwụ na ndụ na ị ga-anọ nga ahụ wee nwụọ tinye ọnụ n'oge alụmdi na nwaanyị arụghị ọnwụ na ndụ ọ dị mma ị gbara afta ọsọgota soro anyị na-anụ ihe na-ekwu afta that was the for better for us
ọ bụ n'ezie mana kedu ka bụ ọbụla eko mmadụ ime ya so kedu ka bụ ihe osiga bụ ime ime ya na-arụ isi ike na ahụ ọrụ kụrụ anyị na-ekwu ka n'iru na-arụ isi ike onye ahụ na ahụ onye ahụ mgbe ego dị mgbe ego na-adịghị onye ahụ na-akpọtara ego onye ọsọdịkapụrụ ma mgbe ego dị mgbe ego na-adịghị ọrụghị nke oke ịkụ nwaanyị ma nwaanyị ịkụ nwoke nke ahụ esiri abịa bụ onwetapụrụ ofe na ọsọdịkapụrụ ihe dị na nke nwoke ịkụ nwaanyị ihe ma nwaanyị ịkụ nwoke ihe ịba ọ nwere ebe ị na-eri akpọ ụmụnne akpọ ụmụnne ịma ụmụnne nke nwoke ọnwụrụ nke nwoke na-akpụ ihe akpọ ụmụnne nke nwoke anọrọ ala kpaa ya akpa a sị akpa agbara ọrụ ike ọwụta ọ dị ọrụ na-akpa ya akpa ọrụ na nke nwoke na okwu ọgara n'ọkpụrọ akpọ ụmụnna nwunye ike dị nke nwaanyị akpọ ụmụnna bụcha ọrụ na nke nwoke na ihe ha kara ekwu na ọ kara anyị isi na n'ebe a ka nke ndị nke nwaanyị ka ọ dị biri ụzọ ụmụnna kama nwatakịrị nwaanyị ahụ amara aka nwanne ya nwoke ka amaghị ezigbo ka ọ na-abụ ndụ ya kama mgbe uche nwoke natakwa ka a na-abụgide ọgwara nke nwaanyị na-akụ uche nwoke ndị nke nwoke akpọ ndị nke nwaanyị akpọ na ihe nwaanyị na-eme agbalị ihe esi n'aka enwere esi nri agbalị esi n'aka onye na nke nwaanyị ka esi n'aka ndị be nke nwaanyị ka ọ dị biri ịkpọsi nwaanyị ya na ha chọrọ ike ị na-ebiri ihe ọzọ n'ezinụlọ ya ọgwụgwọ nke nwaanyị chi ọnwụ na ihe na-ebe ka na-ebe akpọ ụmụnna nke nwaanyị alụ na nzukọ ọ na-ekwu ya ụlọ onwe ọ ga-ata ya atụ nke nwoke ọ ya alọta nke nwaanyị alụrụ iche ọ tụrụ mgbe ọ na-ahụ mmadụ mmekọta ya mgbe ị ga-atụta obi ya na nwunye ma ya na di ya ọ nweta abụ ihe uche mmadụ agbata ya n'ime uche gị ka ị na-ekwu obi ya ka ọ na-ekwu mgbe ọzọ na-adịla ya dị eji kpọkọta ụmụnna atọ biko bịa atọ nje n'ọrụ ndị ya dị na ya dị anyị na-anụ ihe na-ekwu mana Chinedu enwe ha ajụ m chọrọ ịjụgụ maka ihe na-ekwu uche obi nke gị ị na-anụ maka na mgbe a na-ekpechi akpọ ndị ụmụnna kpọọ ụmụnne kpọọ ikwu kpọọ ibe nke nwoke ahụ ka na-ehikwe n'ụlọ ahụ nke nwaanyị ka na-ehikwe yara nke nwoke ka na-ehi ọiche ya na ofu ihe nwere ike ime n'ebe a tupu ekpechiere ha ncha niile ka ha wee otu ọzọ bụ otu a anyị nwa ndị ojii na-eṅomi ọtụtụ ihe ndị ọcha na-eme ugbu a anyị na-eṅomi ọtụtụ ihe ndị ọcha na-eme ọ dịghị mma ka anyị ṅomitụkwanụ sị otu ndị ọcha na-esi eme marriage nke ha bụ ha lụọ ọtụtụ n'ime ha na-eme ihe a na-akpọ contract marriage ha lụọ mụọ nwa ha sị anyị ga-anọ afọ 5 maọbụ afọ 4 eru afọ 4 ahụ maọbụ afọ 5 nwaanyị n'udo na ọṅụ a na-akpọ onye ikwu a na-akpọ nwaanyị akwakọrọ ngwongwo ya chere ụmụaka ole ka ọ chọrọ pụwa nwoke were ụmụ nwoke ụmụaka ole nke ọ chọrọ wee mee gịnị otu anyị na-eṅomi ndị ọcha ọiche ha na ọ dịkwa mma anyị ma imekwe gịnị itinyekwe ihe a na ime onwe anyị n'Afrịka mgbe ị hafụrụ ihe ubi narị gị kere nke onye ọzọ ihe na-eme ka ị na-azọ fụfụ aka mmiri na aka ekpe mana nke ahụ eji nwayọ ya ọrụ nke ahụ eji nwayọ ka ị na-emesi ike ọrụ ebe ị na-eri ntori asịghị na ebe ị na-eri ntori ịgbazie kọrọ etinye ntori anyị na-eri ọya ihe a na-agba ejima nsogbu ahụ ya na-amaghị ejima ahụ na ọ na-ahụ oge fụrụ anyị na township ya na-eme ya na ekele enwere ike tufuo ndị arịwala ọnwarị etinye obi ihe ọ nne na nna ha amaghị na onye ahụgara onye mgbasa elu ụfọdụ ọrụta na village ka ekwuo n'ọzọ ya ka ikpe elu ndị ga-asị ya mba na onye ala ọnwụ ka a na-esi eri esi
always do that. Dalori nne na itinye ọnụ na okwu a anyị kpọ n'ọnụ nke agaghị efu nke anyị agaghị efu daalụ ndewo o nwere okwu Chinedu kwuru okwu Chinedu kwuru ọ dị ka ịghọtachaghị ya ajụ nke mba ha ejuru ya achọrọ m ịsa ya ma masị ebe na adị m ejuru m ya ka Chinedu saa ya saa ajụ ụka abụọ mana nke mba ahụ ejuru o nwere okwu Chinedu kwuru Chinedu sị na mgbe mbụ okwu ya dịka na mgbe mbụ ọ na-awụ di na nwaanyị sewa ha na-ese ndị nwe nke nwaanyị nwere ike ha sị nwa ha nwaanyị gbalọta ụlọ ya lọtabe ha onye nọ n'ekwentị nwanne nna ị ga-agbalịtụlata ụda ụlọ igwe onyonyo gị biko gbalata TV gị ma ọ gị sara mpụlatụ anyị na-anụ ngwa gwazi anyị aha gị na-ebe isi akpọ olu ya dị ka olu mma aha m bụ Pastor Jack Jacob. Pastor Jack Jacob. Pastor ya dịrị gị na mma. Ebe ka isi akpọ anyị? Ndewo nna m. Ndewo. Ndewo, ebe tụrụ mmiri. Anyị dị mma. Isi ebe ụlọ akpọ? Esi m Aba, N'Oboya Road. N'Oboya Road, n'elu olo, ndị otu nnu. Number 6 Eberechi, anọ m n'elu ụlọ live. Eberechi. Ndewo nna igwu, onye isi nchụaja. Ọkwa ngwa oge tinye ọnụ. Ị ga-etinye ọnụ, ịhụ na isiokwu anyị ji wee bịa. Obi dị m ụtọ ugbu a sị gị nwa onye ụkọchukwu. Ọ bụ onye ụkọchukwu ya tinye ọnụ n'okwu a. Ndị ụkọchukwu kwa mekọtara unu. Alụmdi na nwaanyị, ọnwụ na ndụ. Otochiri ewu ọnwụ na ndụ. Dịka otu si adawa na mgbe ụfọdụ anyị nụsị nwaanyị akụgbuole di ya ma anyị nụsa nwoke akụgbuole nwunye ya. Nwaanyị anọrọ na-ata afụfụ ya ka nọkwa ma ya mere ya nwoke anọrọ na-ata afụfụ ya ka nọ maka na ọntị ọnwa egbuo ndị ụfọdụ ndị ụkọchukwu asị ihe gbasara ndị ụkọchukwu asị ọnwụ ezi nwata ike nụsị ọnwụọna onye isi nchụaja tinye ọnụ n'okwu a ọ gbasara gị tinye ọnụ nwanne m nwoke anyị dị ige ntị gbuo ihe ọdịghị ezeta bụ ndụrụ from Genesis to Revelation. Ọ dịbara bụ ntị for better for worse. Ọ bụ ndị pastọ, ndị ụkọchukwu, anya onwe anyị bụ ndị na-ekwu for better for worse. Eziokwu. Bete mụwa mbụ pastọ Jack Nnagara okwu a. Anaghị ejikọta mmadụ n'elu ụwa for better for worse. N'ihi na marriage abụghị bịa ka anyị nwụọ. Ọwụ bịa nwụọ. Ọ bụ bịa ka anyị dị ndụ. Marriage bụ ihe ụtọ Chineke ji aka ehiwe. Ọ bụghị anyị. Nwanne m nwaanyị ọgwụgwọ ọnụ ọ na-ekele nwere aka na onye na-enweghị uche. N'ihi na marriage ya dị otu a o kwesịrị
kwesịrị ime ka pastọ ya mara ihe ọ na-agabiga. Ọ bụrụ na pastọ ikpe a na-enweghị mmega ya kewapụrụ ọ dị n'akwụkwọ nsọ ka m gụọra gị ugbu a maka anọ m ga-adị elu unu. Enyi ọha gụọ ya gụ papa ndị ọzọ ọnụnụ. Ọ dị na 1 Corinthians chapter 7 1 Corinthians chapter 7 dị ya verse 15. verse 15. Ebe ahụ sị ọ bụrụ na nwanna nke ekpere ekewapụ onwe ya Ya kewapụ onwe ya. ekewapụ onwe ya Chineke si na akpụghị ha abụghị nọrọ agbụ na ya kpọrọ ha otu nwere onwe n'ọbụrụkụ ụjọ. Ọ dịghị mgbe a kpọrọ sị bịa na ọnụ na-agbụ nwụsịa nwa mbụ pastọ Jack anọghị na alụmụ mgbe na-ede ndụ ya. Onye nwụrụ anwa na-alụ di na nwaanyị ọ wụrụ ezi ekwe m ka ọ bịa mere nwute nwanne m o wutere m na nwanne anyị nwaanyị nwụchiri anyị dịka ụta isi wee nụ. Ọ bụrụ na ndị pastọ ga-esi ya n'elu wee mụrụ ihe alụmụ di ataala nchara. Ọ tala nchara nna ikwu. Ndị pastọs na-ata ahụhụ na alụmụ di. Nwunye ndị pastọs na-ata ahụhụ maka ihe ọnụ ụwa ga-ekwu n'ihe ụfọdụ lụrụ nwaanyị a ya bụrụ uche Chineke. Ụfọdụ lụrụ nwaanyị lụọ mara mma o ji ego. Ụfọdụ lụrụ nwaanyị ọ na-eme nke a na nke ọzọ ha lụrụ uche Chineke. ọ dị mma onye ọbụla nwetara nwaanyị nke aka ya nke Chineke kwadoro onye nọ na eze ọ wụta ọnụ. ọ dị mma bịa lụtakwana nwaanyị ọjọọ ma nwoke ọjọọ onye nọrọ ụka ala mmụọ ọ wụla ezi ọbịa mgbe nọ ebe a nna ikwu onye isi nchụaja so nwaanyị bụ ihe ụtọ. Onye isi nchụaja anyị sị ya dịrị gị na mma. Ọ Chineke sị na gị lee onyonyo n'oge awa dị ugbu a n'ihi na ka gị nwa tinye ọnụ n'okwu n'ihi na ya ma okwu ajụ ndị nwere nga o mekọtara ndị ụka ndị isi nchụaja n'ihi na mgbe ụfọdụ ha ga na-anọ nwe ebe memba ha nọ na-ata ahụhụ na alụmdi na nwaanyị ha na-ekwu otu ebe na-adịghị n'akwụkwọ nsọ. Ya dịrị gị na mma onye nwaanyị gọzie gị. Biko onye ụkọchukwu nwa Chineke ihe a bụ ọrụ izizi na-akpa anyị n'oge mmemme a. ngwa anyị ga-ayọrọ gị ịchaka ị ga na-anọnye anyị ụbọchị Mọnde na ụbọchị Fraịde ọkụ elekere atọ kpọmkwem ka anyị na ezinụlọ gị na-anọ na-akpa nkata. Mọnde na Fraịde elekere 8. Emeela m n'ụlọ ụlọ stọọ. Ọ dị mma nna m daalụ. Ọ dị mma unu alụgo so onye ụkọchukwu si tinye ọnụ n'okwu a onye pastọ Jack kpọrọ ya ọ tinye ọnụ n'okwu bụ ihe egwu na-eri ka anyị nụgodu onye dị mpi onye dị mpi ngwa pụta n'ihe igwe onyonyo gị pụtatụ ma ọ gị barata igwe onyonyo gị. anyị na-anụ ihe na-ekwu nwanne sụwara anyị Igbo kedu aha gị na ebe isi akpọ? Anyị dị mma kedu aha gị na ebe isi akpọ? Afọ m bụ ụka atụ akpọ Ụmụnze na Anambra steeti ụka atụ Anambra steeti ọ dị mma ndewo nna ikwu ndụ okenye ihe na-akpa ndụ okenye nna ikwu anyị dị mma tinye ọnụ n'okwu a nwoke ọma. Ịnụ na isiokwu ka anyị ji webe n'oge mgbede a ama m isiokwu unu ji tinye ọnụ n'okwu. Ana m ekele unu n'ụzọ pụrụ iche. Alụmdi na nwunye abụghị ọnwụ na ndụ. Alụmdi na nwunye kwesịrị ịbụ ihe metụtara mmadụ ịghọta ibe ya.
nkụzi ndị ụka na-akụzi na ọ bụ ọnwụ na ndụ for better for worse abụghị ike esiri pụta ya ihe ọ na-egosi igbo ọ bụrụ na ịnụ dị ma ọ nụọ nwaanyị onwe ihe dakwasara nwaanyị ahụ ga-eme ka ịjụ ya ị gaghị ajụ ya maka ọ bụrụgo okike iketere na onyinye Chiri nyere gị onwe ihe dakwasara oke ị gaghị ajụ ya maka na dịka ịma atụ ọ bụrụ na ị nụrụ nwaanyị ọma mma meta nwa ihe mberede okporo ụzọ gbajie ụkwụ ma aka ị gaghị agbahapụ ya maọbụ isi ekpuo ya maọbụ ihe mere ya abụghị ihe dị ya n'ahụ iwere nụtụ ya ọ bụghị ya ka ị ga-eji gbapụ ya onye abụ otu ụka siri kụzi ya ma ọ bụrụ na ọ bụ ka ịnụta nwaanyị ma ọ nụta di ị na-etigbu ya n'aka ọ bụghị ọnwụ na ndụ ọ bụrụ na ị nụọ di ma ọ nụọ nwaanyị ndị na ya biri ma ọ nwee ka nghọtahie siri dị n'ụlọ ama bikọta ịgbahapụ ọ bụrụ nwaanyị nwere ike na-abịa ha nwaanyị nwere ka ọ ga-esi dịkata ihe na be di okweghị ya ọ na-abịa ha ọzi nne ya na nna ya na ya ama jezikwebe nwoke ọzọ awụghị ihe chere ka ya hụziri yes and ekwucha ya ọ bụrụ na eziokwu asị nwoke bịa nwere ihe mere n'isi nwunye ya ha agbasa ụmụ ọ bụrụ na ha amụta ụmụaka too ha achọọ nne ha ma ọ bụrụ na ọ bụ ka e were aka tigbuo nwaanyị ahụ nọbara ka e were aka tigbuo ya ị mara na ọnya jiri aka ya gbuo onwe ya ọ bụrụ ịhụnanya o nwere ebe nwoke na ma nwoke aghọta ahụ nwoke kwuru na nwunye ya fụrụ ya n'anya na-emegide ya nwoke ahụ ga-eji ọkụ mmụọ ma ọ nwụọ ọkụ mmụọ nwanne latawa jiri nwayọọ ọkụ mmụọ ndewo nna anyị na-aghọta ihe nne anyị na-aghọta ọfụma o nwere ajụ m chọrọ ịjụ gị maka olugu wu olu okenye o nwere ajụ m jụrụ nwanne m nwoke kpọburu na mbụ otu anyị nwawụ ndị isi ojii na-eṅomi ọtụtụ ihe ndị ọcha na-eme ana m asị m ndị anyị nwawụ ndị ojii na-eṅomi ọtụtụ ihe ndị oyibo na-eme ugbu a ụfọdụ ndị oyibo na-enwe ihe ha na-akpọ contract marriage contract ha bịa ha sị n'ọwa afọ 6 ka mụ na anyị ga-anọ anọchala afọ 6 ahụ ọ bụrụ na a mụtara ụmụ abụọ ma ụmụ atọ ha mara otu ha na-esi mee gịnị ka onye ọbụla mee gị n'ala nwere ha eji nwee ya na-akpọ ma bebi ma mama bebi akwa ịghọtara ọ dị mma ka anyị nwa ndị Afrịka bido nwe ya bụ ihe ka mmadụ hapụ ịdị na-adọgbuchi onwe ya na ya nọ na di ma ọ ya nọ na nwunye na-anwụ na afụfụ gee ntị obodo ọbụla nwere omenala ha nke bụ omenala anyị eziokwu ka ha sị eziokwu iji okwu nna ikwu gaa n'iru eziokwu anyị nwere omenala anyị anyị agaghị atụfu omenala anyị maka omenala ndị ọcha ọ dị mma ị na-agụta ya ma anyị agaghị ekpezi maka omenala anyị nwaanyị bịazi anyị akpodi ya n'obe kpogbuo ya nwụọ mba ị na-agụta ya anyị amatụfu omenala anyị bụ na nwaanyị anyị nabata nwaanyị anyị ga-elekwagide nwaanyị ahụ zụọ ụmụ ya ọ nọchi ụmụ ya nọchi anya anyị anwụkwa nwaanyị elekwa anyị anya lee anyị nka anyị anwụọ omenala anyị asị mụta nwaanyị tupu ya n'oge daalụ rinne ikwu okwu ka dị mkpa ọ bụ izizi na-akpa anyị n'oge mmemme ngwa rie ịchaka were ịchaka emechaa anyị ga na-enye unu ụgba gwọrọ agwọ ọkwa ị na-ata ụgba ana m atụ ya ọfụma tinyere si emechaa anyị ga na-enye unu ụgba gwọrọ agwọ ya okporoko n'ebe a daalụ ọ dị ka nke nọ ebe agụwara gị ofu ụbọchị ọ ga-egodo mgbe ọ ga-eru anyị ga-eme gị invite anyị akpọ gị sị gị gbagote ụwa niile ahụ gị ọ dị mma ihe otochi taa ụkwa wee mee gịnị jee eze ya ndị okenye ndị na-akpa anyị ndị okenye ajụ m na gịnị mere ụmụ nwaanyị anaghị onye nọ n'ekwentị onye dị mpi
Reverend James Obo. Reverend James Obo. Reverend Ndewo. Biko, dede, awumo kenu a, awumo keri. Obo Keligwe. Obo Keligwe. Ndewo sa. Reverend Ndewo sa. Obi dị anyị ụtọ iso ekpọ. Biko, gbatuo igwe onyonyo gị ma ọ gị sebe ahụ pụta tụwa obere n'ihi na ya ma ka anyị na-anụ gị ọfụma ka ị na-ana anyị ọfụma. Ọ dị mma ugbu a. Reverend, otu ịgba anyị na ọ masịrị anyị n'ihi na okwu anyị na-ekwu n'ụbọchị nke taa ọ mekọtara ndị ụkọchukwu ọfụma. Isiokwu anyị wụsị alụmdi na nwaanyị ọnwụ na ndụ ọnwụ tigbuo zọgbuo n'ihi na ndị ụkọchukwu ndị isi anyị ụkọchukwu ịbịa ha na-asị ha hụ ebe nwoke na-eme ha sị nọrọ nwaanyị nọrọ ntịle asị otu ọka nwụọna ọ bụ ihe ziri ezi tinye ọnụ. Ndewo nna ikwu. Nke mbụ ọlụmdi na nwaanyị abụghị ọnwụ na ndụ ọ dịkwanụ tigbuo zọgbuo. Ọlụmdi na nwaanyị bụ ihe ụtọ. Ọ bụ ihe kwesịrị eburu n'ime ya enwe aṅụrị. Ihe anyị na-ahụ n'ụbọchị ndị a ọ na-agbalịtụla ya anya mgbe ụfọdụ ile ya anya ha sị na ndị ụkọchukwu adịghị ekwu okwu ọ bụghị otu ọ dị. Ndị ụkọchukwu na-aba m ndị ụkọchukwu na-ekwu okwu. Agala m ebe m gara program otu nwaanyị bịakwute m kọrọ m otu di ya si na-ekpere ekpeme ya na ikiri ya poizin na ọdịnihu ya. N'oge ụlọ ọbụla batakwa na nke a ga-akọrọ m mgbe ọ na-atụ elu ya na mmanya ekweghị ya lụrụ ya mana ya elipụ isi mechaa lụọ dat man. The man na-ekpe ya na-eme otu ọ masịrị ya na-amụ ọgọstụ ụmụ anọ but ugbu a ọnwụ rate of life awụla n'ime ya ya asị m na ya napụta ihe ya ga-eme uche ya were ekwenye ya nwere advice ebe ọ na-ememe ọnwụ na ndụ gara ndị ngwụgwụ go back to your parents. Ka anyị mee the man in fight. Ọ bụla onye na-eke gwara ọ ka nọgụ mma na ị nwụrụ n'ụlọ nwoke n'aha alụmdi na nwaanyị so ego ụlọ ntị igbu mmadụ gara ndị ngwụgwụ nta. Ndị ụbọchị anyị akwadidebe ọ bụ ebe anyị akwadebeta divọs but ụlọ ntị ọnwụ na ndụ problem there. Another thing, ọ dị ka nwa agbọghọbịa ntakịrị na-agụ ozi anyị hụrụ na soshal midia ka a na-akpọ Sinachi. Anyị anụ na-eme akụkọ ndị dị iche iche akọ na soshal midia ya anyị na-achọpụta n'ihe ndị ekele m n'obi gịnị na-akpata ihe ndị a. Ọ bụkwa ụmụ nwoke nwa nwaanyị ọ bụ eziokwu nwaanyị na-egbukwa nwoke ọ na-emekwa nwunye ọmego n'obodo anyị a. Ọ bụrụ na nwoke alụrụ nwaanyị chọpụta na nwaanyị ya dịka m nwere ihe ụfọdụ atọ onye ụkọchukwu ihe anyị na-ahụgasị ya bụ na nwaanyị ekwesịrị ntụkwasị obi na mariji ahụ ndị besịrị bụ kama ị ga-egbu ya kpọla ya ebe isi kpọta ya gị kpọla ya ka uchechi ya. Mụ anaghị ekwuchikwa n'ebe a so nna m biko ọ bụghị ọnwụ na ndụ. Ọ dị mma nwanne m nke gị agaghị efu nke anyị agaghị efu ụwa dịkwara gị mma nwanne nụ onye nwaanyị gọzie gị. Ọnya anyị ji chọọ ka unu nwa biko onye ọbụla kpọrọ n'oge mmemme a ọtọmatikali dịka ndị bekee ịbụrụgo ofu onye n'ime ezinụlọ akọ na uche. Ọ dị mma ebugo otu o si wee taa ụkwa aja eze ndị reverend ndị kpọrọ ọnụ ụmụ nwaanyị unu nọkwa n'ụra ụmụ nwaanyị na-ehi ụra unu kpọọ tinyekwe olu na ihe anyị na-ekwu ka anyị mara ma onye nọ n'ekwentị gbatuo ụda ụlọ igwe onyonyo gị yọọ ya gbatuo ihe onyonyo gị ma ọ gị sịba apụta. Biko gwa ha nwanne na ịma ha na-anụ olu a na-ege gị ntị. Biko Igbo ịkpọọla anyị gbatu ihe onyonyo gị ma ihe onyonyo gị ya dịrị n'elu anyị za ha na gị sebe ahụ pụọ ebe ahụ n'ihi na ya dịrị ọnụ nke ahụ na-ekwu gị nwa na-ekwu ya na
ya na-enye anyị nsogbu ga-enyekwere anyị aka ga-enyere anyị aka mee gịnị mee ka point gị ka ọ dịtụ mkpirisi maka ọtụtụ ndị mmadụ na-akpọ onye nọ n'ekwentị gbatuo ihe onyonyo gị ọ dị mma biko dịka anyị si na-agwa unu ọtụtụ ndị mmadụ na-akpọ n'oge mmemme a ọ bụrụ na ịkpa anyị jisi ike gbatuo ụda olu igwe onyonyo gị ma ọkwanụ ga pụọ n'akụkụ onye ọkụmada akpọọla onye nọ n'ekwentị onye ezinụlọ nwanne na alale gwa ndị Igbo aha gị anya ama onye ewo gwa aha gị na-ebisi akpa anyị ọ ga-abụ wọknet ọ dị mma nwanne ị ga-akpọchigha azụ ka anyị mee ihe ọpanna anyị agabere mgbe anyị onye anyị agaghị agbara nwa egwu onye nọ n'ekwentị ndewo nwanne gwa anyị aha gị na ebe isi akpọ nwanna Sebastian ya dịrị gị na mma ebe ka isi akpọ anyị Kano na-akpọ Kano steeti ugwu Awụsa enugu isiokwu anyị na mgbede a alụmdi na nwaanyị anụga m ihe niile unu na-ekwu mgbatinye ọnụ n'okwu a nke oge ihe m chọrọ itinye ọnụ ebe a wụ ihe na njikọ aka nwoke na nwaanyị wụ inwe nghọta ekwe ihe ndidi maka njikọ aka nwoke na nwaanyị na ndidi na-anọ n'etiti ha ihe na-emebi n'ihi na ọdịnamma mmadụ abụọ ofe ga-ejiji ya okwu dị ya Chineke ekesi na ọgụ a ga-ejiji ya ị ga-eme gị were amụma ihe na na-eso ya na-elekwele gụọ nwoke ezinụlọ ị na-ele ihe nọ n'ihu n'ihi na anyị na-ahụ ihe nọ n'ihu karịa ụmụ nwanyị ebe uche ha na-aga pere mpe ebe uche nwoke na-aga dị omimi ọwụta ọ dị ile anya ị ga-ahụ na nsogbu niile na-apụta n'ezinụlọ hụ na nwaanyị na-ekwu ọtụtụrụ ụka nwoke na-ata ọtụtụrụ ọtụta okwu dị n'okwasị iwu na agaghị enwe nghọtahie nghọtahie ga na-abịa ihe na nwunye gị na-ekwu ọtụtụrụ okwu ijere ịgbachi ya nkịtị na-eso ya okwu ka ọ bawa okwu a na-aba mgbe obi dị ya mma gị emekwe ka ọta na ihe ahụ eji ekwu ọtụtụrụ okwu na leete kara isi eme ya dị mma bụta ị na-abịa mgbe ahụ na-ekwu ọtụtụ okwu ahụ ya bụrụ esemokwu okwu ọ ga na-ekwu ga na-akarịkwa nke o kwuru ekwu ọ dị mma nna m ukwu Uchenye ihe na-agwa ụmụ nwoke anyị ewu na ofu mkpuchi nọ anyị n'akụkụ ka Chineke wepụtara kee ụmụ nwanyị hapụrụ anyị ofe ya hapụrụ anyị kara aka ọ ka jiri okwu si ebe a gawa ala Igbo ka ugbo abịa ndị nọ gawa ala Igbo nna ya ikwu anyị dịrị ịkpọta gị ebe a ọ na-eji nwayọọ iji okwu biko nwanne nna kedu ebe isi n'ala Igbo maka asụsụ ịsụrụ ọ dị ka kedu ebe isi n'ala Igbo ọgwụgwọ onye ọlụ ya dịrị gị na mma ụwa dịkwara gị mma nwanne daalụ ikwutele
In fact, it line out to number that. But the market. But it line out to here. If you want to wine, how much again? Kids are out to number that. One thing we need out. Because you can kill member walk electoral sort of pump wash Monday and wash Friday. Guinness no logge. Back on only clear on Uche. Nila, you can kill na ya n'obodo ahụ Kano. Enwe nwoke ga tụrụ apụsị ka ọ gaa mụọ mgbede amụ. Ọyị na ọ nọgidezi n'ofe ihe o kwesịrị ịnọ. Ya bata nwunye ya na-eche ma ọ gara ịtụ nwaanyị ọzọ. Otu esi gwa ya okwu na-eke nwoke shishi anyị okwu. Nwaanyị bụrụ fere nọ na ya dị ma ị gaa n'ebe ụlọ ọkụ ma ya nwa ma di ya ha niile ọkụ erebịa ha niile. Jehova. Hey! Ọ dị egwu. Arụ mekwere. Ọ dị egwu. Nwanne nwoke. Arụ mekwere. Ka mgbe obi azụ na ndụ. Ụmụ nwoke ewu. Biko anyị ga na-enwe ndidi. Na nwaanyị na-aba mba gị egere egere. Ọ dị mma nna m. Ọ dị mma nwanne nwoke. Ị ga-eta gị mara ma mgbe ọ na-enyefe ya aka maka enwere nwoke gara na ya hụ na ụgbọala ego nọ nwunye ya n'aka nsọpụrụ ụla. Ịma na ego nọ nwunye gị n'aka nsọpụrụ ụla ga-eme gị dọghachite ego ahụ azụ. Ya gwa na enwere ọnọdụ inyere ya na-aba ya n'isi. Gị dọghachite ọnọdụ ahụ n'ihi na gịnị na ije na ngwawu draiva na-azụ ụgbọ. Onye isi ụgbọ. Ebe onye isi ụgbọ ga-aga ka ọ ga-aga. Nwoke ọma. Nwoke ọma. Maka ihe na-azụ ụlọ onwe gị. Azụkwa ya nwa. Ọ dị mma nwoke ọma. Ihe anyị nyere anyị ofu otu esi na ịzọkọta ezinụlọ gị akwụkwọ gị nzọta gị egoro isi onwe gị. Ọ dị mma na mokwu. Nwanne nwoke. Daalụ rinne na ịgbalịala. Emecha anyị na gị ga-akpa. Ị ga na-anọnyere anyị. Ngwa nwanne. Ọ dị mma nwanne ka anyị gaa yọrọ nwa nkwa. Anyị gaa yọrọ nwa nkwa ndị ezinụlọ ọbụla unu yọrọ nkwa na ka anyị kelee Chineke na anyị na-echigata azụ. Anyị ga yọrọ nkwa. You are the God of power. Ikemo, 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 Ezemo, Ezemo. You are the God of power. Ikemo, Ikemo. You do unimaginable things. You are indescribable, God. You are the God of power. Ikemo, Ikemo. You declare the end from the beginning, and from the ancient times, the things that are not yet done. You are the God of power. Ikemo, Ikemo. You raise the dead by your power. You heal by your power.
You deliver by your power. Ikemo, Ikemo. You formed a baby without a womb. You divided the Red Sea by the breath of your nostril. You are the God of power. Ikemo, Ikemo. You never, never know defeat. How can I describe you, Jehovah? Divinity becomes humanity. Iba mama, macha, macha. You are the God of power. Ikemo, Ikemo. Abugibwe, Zandioza. Okamiri kanebwe. Ugwanari na Zandwe. Ikemo, Ikemo. Obia baragi jurumaro. Ina mana kari la kari. Abarakiti akwabiri nanu ya. Abugibu akamiri na bwagwa. Abugibu gwanari na Zandu. Ebubadike nala. Hallelujah, hallelujah, hallelujah. Onugwe, onugwe. Ebube dike ekwu eme nwanyị ọma ka mkpụrụ obi gị zuo ike na ndokwa n'aha Jizọs metere ngụ metere ụgba oge na amaghị m anyị ga-anọte aka mana ebe ahụ onye dị mkpi kpọkwa agha ọzọ osita nwezi ibe kedu ebe isi agba anyị ọ dị mma nwanne mgbatinye ọnụ Enugu isiokwu anyị gbatinye ọnụ afọrọ m isiokwu ụlọ wee na-asị na Chineke ga-agọzi ụlọ otu nkeji wee na-asị mgbe ndị mmadụ ya asa anya rukwu mgbe ndị mmadụ nna ya agwa nwa ya eziokwu nna agwa nwa ya eziokwu tupu ọtụtụ ife na-eme na alụmdi na nwunye alụmdi na nwunye abụghị ọnwụ na ndụ alụmdi na nwunye bụ iji mmiri dịka ndị be anyị si ekwu ya na onye ebe na-eme nwaanyị na be anyị bịara ije mmiri ọ bụghị ije ọnwụ so nsogbu anyị nwere bụ na ọtụtụ ndị mmadụ bịara bịa were nkụzi a na-akụzi n'ụlọ ụka wee were etinye n'obife wee bụrụzie nke ọrụ ịba be nwoke dịka nwaanyị na anyị na-be nwoke dịka nwaanyị ọchịcha afịfịa ṅụcha mgbe ọ bata were gị mere ife eji agba bọọlụ ọ bụ aṅụcha mmanya bata ọtụtụrụ ife ọ pịawara gị isi ọ pịawa gị ntị ekwu ala ihe nọdụ ọ bụrụ na ọ for better for worse dịka ndị oyibo kwesịrị mana ọ bụrụ na a na-asị na ezigbo ihe a ga-ekwu ezigbote ntụkọ ọrụ dịka otu nwoke si ebụrụ mmadụ ka nwaanyị si ebụrụ otu ndụ nwoke si atọ ya ụtọ otu ọnwa ka ndụ nwaanyị si atọ ya ụtọ na nwoke maọbụ nwaanyị na-aba n'igwe alụmdi ekwesịrị ịdị na-akọwa ha ọfụma na ọ bụrụkwa ọnwụ na ndụ ọ bụrụ na nwoke akwaghị onwe gị ugwu ọ pụọla ọ ga-abụ ọwụ ha netwọk apụọla nwanne anyị nwoke okwugu na-adaba na ọ na-aga na ikem n'ikem ọ bụrụ na ị ga-eme ị ga-akpọchighakwa azụ maka na okwugu na-adaba na ikem n'ikem oge abụkwa nwanne mmadụ mana ka anyị nụ onye nwanne anyị chọkwara itinye ọnụ n'okwu a onye nọ n'ekwentị onye inwe otu nkeji onye nọ n'ekwentị ọ dị mma ị ga-akpọchigha anyị azụ oge awụzi nwanne mmadụ nwanne nna a nwekwara onye ọzọ nọ n'ekwentị onye dị mkpi ngwakwuwe anyị na kwuwe akwa nwaanyị agbọọla n'ikpeazụ
nwaanyị ọma hello anyị na-anụ gị na-ekwu gaa n'ihu otu nkeji afọ mbụ ya ada Njideka esi na Anambra na-akpọ. nwanne ya nwaanyị Njideka ke ka ị mere ngwa Njideka ị nwere nkeji ole ma ole tinye ọnụ n'okwu a tinye ọnụ n'isi okwu Oke, a sịrị ebe ọ bụla anyị na-eme omenala o nwekwara ihe a na-eme ebe gara iwu ebe ọ bụla ekpetere na ịlụsi na ikpe agụghọ dị n'ọga ya asị ihe dara iwu nwoke siri mba nyere ihe ezigbo omenala na-eme biko ịsakpa nka ọzọ ga-emekwa ekwuchakwa ya na ejikọta igbo ya aka ga na-anụkwa ọzọ mana ọ bụrụ na o nwere ihe omenala izugbu akwụkwọ a na-akwa onye mbara ihe dị ụta ikekwa ụzọ ndị ọzọ ọ dị mma nwaanyị ọma o nwere ihe nkiri m kiri na soshal midia taa nke a mere na India ụmụ nwanyị hụrụ nwoke tige nwunye ya ihe ịma ndụ tiri ya ihe ndụ tiri nwoke ahụ ihe wụ ụmụ nwanyị ibe ya apụta kụtuo dị man na anyị anaghị ekwusi ihe mana ụlọ akwụkwọ a ga-atị na-ekwu na nwaanyị tiri di ihe mana ụlọ akwụkwọ a ga-atị ya dibịa ga-esi ya mee ya ọzọ ebe na akwụkwọ iwu anyị megidere ya ọ sị itie mmadụ ihe ịkọmplen na ndị gọọmenti nwe ahụ a ga-ata onye ahụ mana omenala ịgbakwa omenala ndị omenala kwe ahụ a nakwata onye ahụ nke ya udo dị ya mere na bụ nwanne nna ọ dị ka ụbọchị fraịde na isiokwu a anyị ka ga-etinye ọnụ n'isiokwu a iji wee ka ha ọnụ ndị mmadụ azakwa na-ajụ nwanne anyị nwaanyị ajụ ndị mmadụ ndị okenye ga-enye ya nwanne anyị nwaanyị kwuru ugbu a unu ga-asa ajụjụ a na ụbọchị fraịde ha ga-asa ya nwanne m nwaanyị daalụ rinne daalụ ị ga-anọnyere anyị n'ụbọchị fraịde ọ dị mma ebe a ka anyị ga-eweta mmemme a n'isi njedebe maka na oge abụzi nwanne mmadụ aha mbụ Maazị Chukwunenye Ọbasi ọ dị mma Igbo anyị ji oge na-ekele ndị mere ji wee na-elele anyị mmadụ dịka Albert mmadụ dịka Yomi mmadụ dịka Ezikiel nwanne anyị nwoke wee ma anyị si adụ unu na mma aha m agbanwebekwe aha nka kwa Maazị Vitalis Anọkwuru nke eji wee mara m Viano Ekwueme ngwa kachi bụ ọnụ ka anyị gwere na egwu a wee mee ha anụ a wee Mama Africa Igbo anyị zuru ka eme